If we have been in the concern, I can see the Vice President, Honorable Chawani, Mrs. Chi Anyanwu, coming majestically. The President is accompanied by the Vice President. This is the President with her amiable wife, accompanied by the Vice President, Mrs. Chi Anyanwu. Thank you, thank you. Oh. Thank you. Anyị chọwa ala dị mma, udo ka mma na nnejile. Aole, aole, nnewu nnele. Ọgọ dị mma lụsọpụle, na ụsa ndechi mere eze. Pita waghị ọkụ gawarịrị, udo ka mma na nnejile. Udo ka mma na nnejile. Onye gara inye mare, eswara kiri harami. Ụmụnna bide nwa dede.